ndị ụkọchukwu n'ụka Katọlik Diocese nke Ekwulọbịa bụ ndị nke ọnụọgụ ha bawanyegoro nnọọ nke ukwuu site na ya bụ nchibe alụnọdụ nso a wee chibekwuo ndị ụkọchukwu mmadụ 6 ọhụrụ site n'aka bishọp nke na-elekọta ụka Katọlik na ya bụ diocese bụ Peter Cardinal Okpaleke. Ya bụ mmemme iji wee chibe ndị ụkọchukwu a bụ nke achịkọbara na ụlọụka St. Joseph's Cathedral nke dị na Ekwulọbịa n'okpuru ọchị ime obodo Agwata, ebe Ngozi Obileri ga-ezikọtara oge akụkọ a. ka ọ na-ekwu okwuchukwu na ya bụ ụka nke a nọrọ na ya wee chie ndị ụkọchukwu 6 ahụ echichi, ka Cardinal Okpaleke kenere Chineke maka iwepụtara onwe ya ndị ga-agbasa ozi ọma ma dọta mkpụrụ obi nye Chineke. Cardinal Okpaleke, onye kọwara na mmemme ichi ụkọchukwu ahụ bụ nke agba nke 5 ya na ya bụ diocese emere ọhụrụ, dozere ndị ahụ echiri ụkọchukwu ọhụrụ ka ha cheta nkwe ha kwere, cheta na ha bụ ndị nnọchiteanya Kraịst n'ụwa ma sikwa otu ahụ na-eme omume na ya bụ ụka akara. Ọtụtụ ndị bara niile nke ụka Katọlik wee kwuo na ọ bụ ya mere ya ji na-enwe ohere na-apụta esonye n'ihe a na-eme ka ọ wee nata ngọzi Chineke site n'aka ndị ụkọchukwu ahụ echiri ọhụrụ, ma kwuo na ọrụ ndị ụkọchukwu na-arụ n'ịkwalite uto na agamnihu obodo bara ụba. Otu onye nne nke otu n'ime ndị ahụ echiri echichi bụ Oriakụ Virginia Ogbonnaya dụrụ ndị nne ọdụ ka ha na-azụpụta ụmụ ha n'ụzọ dị mma ka ha wee nwee ike bara onwe ha uru, bara ezinụlọ ha, ụka na obodo niile uru. Ndị ụkọchukwu ahụ echiri ọhụrụ mechaziri kpọrọ ndị niile bịara ha echichi gaa leta ha anya ebe ha nọrọ wee waa achịcha bekee igosipụta echichi echiri ha site na ụlọ ụka ukwu St. Joseph nke dị n'Ekwulọbịa. Abụ m Ngozi Obileri.